agwabugo m ihe unu before abịa na omenala Igbo obodo dị iche iche na-eti mmọnwụ mana ifuru nke ndị Anambra steeti ọ bụrụ omenala kafa na-eme alụla na kafa na-alụ were anya go ka ikirie ka ife ndị a mere onowu ugo na-abụ nke na-agụ highlife music ka ifu ka esi wee were ụtarị wee nyụọ ya anya nwoke mmadụ bịara ka ọ pefọm wee egwu ọgbụgbọ ọ ga-agbakwara ya ọ bụ jikwe ha ka ya wee bịa were anya go ka ife mere ya n'ọgwụ ife niile kwesịrị isi m n'ọnụ wee pụta were kata gị na evida ka ị na-enene ya ka ị na-eshi ya ka ndị afụrụ ya fụ ya Just take a look at the reverse angle. It does look like the youth of the communities, even in tandem with the Masquerade, throwing their seats, crate of drinks in solidarities with the Masquerade. Anyway, Agaba Kotokwo Dilobodo, the PG's community leaders know what to do to manage the seemingly excesses of this Masquerade in case of future occurrences. We all know that Agaba Kotokwo Dilobodo. So there should be new laws to manage this kind of should I say seemingly madness. Anyway, I think it's their time wahala. Unu ewere gị anya ụnụ fụ ya were ntị ụnụ nụ ya onowu ugo na-abụ akwụrụ ya ụgwọ ka ọ bịa pefọm na mmemme ndị ọgbụ na-eme ndị mmọnwụ tụgharịba ya onye akwụrụ ụgwọ ọrụ ọ na-agụ egwu ụnụ ọ bụ ndị mmọnwụ na-edistrakt ya kedu ịdị omenala bụ ihe a nke a abụrụzi omenala nke abụ arụrụ aka to the extent itibeghị ife olugo nke iti ife ọ bụrụ na ihe a unu mere ya dị unu mma ya dịrịkwachi unu mma ike iji malụ mmadụ ka a ga-eji nwara gị n'elu ụwa ọ bụrụ m bụ onowu enwere m ike ịgbaghara ndị ọgbụ jekwenụ ka unu yọọ ya biko shianụ dis video ka ndị afụrụ ya fụ ya ọ nwere onye ọ ga-abụ obi adị ya mma